Afa m bụ Chief Obi O Eze. Abụ m onye Akwa Ihed nọ na Nnewi South Local Government Area of Anambra State. Ndụ m site na mgbe amụrụ m na Akwa Ihed. M nọ ahụ 13. Nwanne m nwoke bi Cameroon bịa kpọrọ m gaa Cameroon. Aba ahụ ka m nọ gụsịa primary school m. Mụ na ebiri arọ 5 or 6, arọ 6 bisia wee si Cameroon nata n'obodo m bụ Akwa Ihed. Si ebe ahụ banye jee gbaa odibo na Aba. Anọgo m arọ 5 n'ime ihe onyonyo, mana arọ 5 a n'ihi na etinyechaghị m onwe m na ya, o mere ndị mmadụ amatachaghị m. Mana ole m nwere ike ka m na-eme kemgbe m bidoro m banyere n'ime emego m ọtụtụ nke mmere mmadụ, mekwa ụfọdụ ndị nke mmere onwe m. Ego ụlọ m nụkwụkwara nwanyị ka m bịara ka m were. Gị na di gị mgbe ọbụla na na-abịa ebugharị ma ebugharị nke ya, biko ego a ka m bịara. Oge m bidoro ọfụ echebu nnọọ ihe dị fecha ime, mana oge m banyere n'ime mfụ nọ ihe siri ike. Ezinụlọ m o nwere ofu ihe onyonyo m mere bichara m 2.something million naira na olu bekee. Mechaa oge m mechara erepụ nwunye oge ahụ, o jide ego nje azụ ahịa laghachi azụ maka uche mbụ bụ na mmechagha ere nya nwee uru n'elu ya, mana eredịghị n'ere wee chọzikwe nke uru. Oge ahụ ọ bịara nye m nsogbu hinne na ezinụlọ m. Even o mere mgbe o meziri ọ dịka ọ ga-esere m na nwunye m okwu. Ọ sị na nchịkọrọ ego m ga-eji na-eme azụ ahịa m ga-awụkenye na ihe onyonyo. Elu erughọzi aka, ala erughọzi aka. Isi anyị esogbu na otu ụbọchị na ọ ga-eghekwanụ ya mechiri emechi na ọ ga-emepe. Ya bụ na m na-ama na-eje ezinụlọ m kemgbe ahụ m na-eme nsogbu adịghị, anyị na-emekwa na ọ na-aga.